Aji bịata bụ ịwaji obodo ukwu 2011 ịwaji bụ mbido iri ji ọhụrụ n'obodo ukwu. Iri ji ọhụrụ n'obodo ukwu bụ nnukwu ihe na ka a na-etinye ihe niile bụ ihe dị mkpa, ihe omenala, nzukọ dị mkpa, nzukọ na-eji edozi obodo n'ala. Ọ bụrụ na unu lee anya, unu aga ahụ na ebe anyị nọ bụ na ọgbọ obodo ukwu na obi eze obodo ukwu. Ihe a bụ obi dị ọkpụtọrọkpụ na elu ya bụ ime ihe ịwaji taa. Ihe pụwagara iche na ya bụ na anyị na-eme omume anyị ga-ejikwa iri ugwu kelee Chukwu maka ndị niile gbagoro ọgụ afọ ịnọ nọ n'obodo a, ma ha bụ nwoke ma ha bụ nwaanyị, ihe ndị bekee na-akpọ celebration of life. Ọ bụ one major highlight nọ n'ihe anyị na-eme taa. Ị na-anya n'akụkụ a, ọ bụ ndị niile ahụ bụ ndị rugoro ọgbọ ahụ n'ebe a, ma ndị nwoke ma ndị nwaanyị. Ịhụ ha, ụmụ ha akwadoro ha n'ụdị dị iche iche, goro ha akwa ha ga-eji were mee ya bụ ihe iji gosi na ọ dị ha obi mma. Anyị bụ ndị nne anyị na nna anyị na-anọghịzi iji hụ ụdị ihe a. O nwere ka ọ na-emetụ anyị n'obi ma anyị na-elele ụdị ha. Anyị aga n'ụka taa maka obodo ukwu bụ ndị na-efe Chukwu ka ụka na Katọlik anyị eme na mas gbasaa, ndị Anglikan ikekwe ha gị na ha agbasa ugbu a. Maka ihe anyị jiri wee ji ụka bido ya bụ na anyị bụ ndị na-efe Chukwu. Ihe a bụ iri ji a bụ ihe sitere n'omenala ndị be anyị. Mgbe mbụ ndị be anyị na-akpọ ya na a na-agwa nshi. Mgbe ahụ ndị ụka zere ha ya, mana ọ bụzi ebe 1951-53 ka ebukọtara ha ncha were mee ya bụrụ ofu ome, ya bụ omume ihe ji ọkụ nke ịwa ji na iri ji ọhụrụ. Ọ bịa ihe ha ji wee bịa taa. Anyị wee na-asị onye ọna, ma ndị nọ nga ma ndị ka ga-abịa abịa, ha so na anyị ṅụrịa maka n'obodo ukwu taa ka anyị na-eme afọ ọhụrụ obodo ukwu dị ihe a. Anyị wee na-asị ndị mmadụ dịka esi ekwe na olu bekee, Happy New Yam Festival. Thank you very much.
is Epoch Search Television Oboduku by Obinna Agba Jr. hosting and recorded at Oboduku New Yam Festival 2011. The Epoch Search Television is a new dynamism in this community. Today, the Oboduku community is hosting the 2011 New Yam Festival hosted by Oboduku Town Union Benin Branch. This is an annual event. It is a gathering of all people, of cultures and tradition of this great community. We want to thank you for this singular opportunity granted our people to come together from all walks of life, from different sets of opinion. You can see color, you can see tradition, you can see galaxy, you can see royalty in the New Yam Festival 2011. This, like I said, is brought to you courtesy of Epoch Search TV Oboduku by Obinna Agba, reporting Nuolo Koli Okuaha for Oboduku. Thank you. Ekelena Mohaneze ụbọchị taa bụ nnukwu ụbọchị n'obodo ukwu esi eze na-achị obodo ukwu dim Agbakwuruibe the royal na-esi obodo ukwu na Awaji and happen to be the Benin branch the host to the Iwaji and ile anya ị ga-ahụ otu anyị dọ n'ụdọ pụrụ iche igosi na anyị niile dị n'ofu, igosi na Benin branch dị n'ofu, were na-asị Chineke na ihe Chukwu na-emere anyị nke ka nke ịdịba anyị niile ndụ ruo taa, were na-celebrate the most senior citizens of obodo ukwu ndị Chukwu gọziri, igosi na Chineke na-emere anyị nke dị mma, were na-ayọkwa ka ọ na-emere anyị na-aga n'iru maka ihe ọ na-emere anyị buru ibu. Enweghị m other thing to say than ife Chineke. Ụbọchị taa bụ ezigbo ụbọchị, bụrụ esi ụka, bụrụ ụbọchị adị blessed, so obodo ukwu in general is blessed and I believe na Chineke blessed why so otuto dịrị unu eso. Kelee unu niile nwanne na-akọva ihe a okwu unu jiri bịa ka unu jiga ala, ndị guest anyị kwana okwu ha jiri bịa ka ha jiga ala, were na-asị onye ọbụla udo dịrị unu nọ. Thank you, God bless all of you. Aha m bụ James Azubike Agade, onye obodo ukwu, a member of Benin branch. I'm the financial secretary for Oboduku Town Union, and our host today we're team of happy. I na-enwe obi aṅụrị n'ihi na aba emepụ na Abuja eme Benin na-eme. Iji gwa gị eziokwu, organize na anyị mere gara ọfụma, and anyị na-enwe obi aṅụrị na ihe niile anyị na-eme na-aga n'ọfụma, and ka anyị na-emepe ya ndị ọzọ ga-erutu ga-emekwa ọfụma. Chineke duwe ha n'aha Jizọs. Humble Ambassador Nwanugo Kasmia Albert. Ihe ndị hụrụ m n'anya na-akpọ mbụ mkwụto cash. Ụbọchị taata bụ okwu ụbọchị. Nyere ndị obodo ukwu n'ihi na taa ka a na-eme mmemme ịwa ji nke na-esote iri ji ọhụrụ nke a ga-eme echi. Ilekwa anya ụbọchị dị ụbọchị sapụrụ asapụ, anwụ na-eke, and I na-eme expect so many dignitaries from all over the world
ile anya n'ọgbọ one of my friend si from China were bịa, ekwere nke si London were bịa, ekwere nke si South Korea were bịa. Ha ncha bịacha maka mmemme ịwa ji a, and mụ onwe m obi bụ m aṅụrị, sọsọ aṅụrị iso na mmemme nke ịwa ji ka afọ a, nke ndị Bri branch Obodo Union Bri branch na-host. So obi dị m nọọ aṅụrị, ana m ekpe ekpere ndị niile ụkwụ onye ọbụla ji were bịa mmemme a ka ọ ga-eji were laa n'aha Jizọs. Ọ bụ ihe a na-eme 7th August gbawụwa ji 8 weriri ji, and ọ bụ omenala ka anyị bịara imejupụta taa. And ike Chineke unu ga-ahụta ihe so dị everything na-ejesiri dị werere aka chawa dị n'ime, and we pray Almighty God inye the blessing ebe anyị pụrụ o mere ya pụọ anyị ndụ ruo taa. Ọ bụ ngozi nyere ebe anyị nọ, anyị na-ekele ya na-asị otu ụlọ mbụ ka ọ ga-adị na-agarịrị in Jesus name. Ihe mere anyị nwa nọ ebe a bụ ndị Obini branch, ndị obodo ukwu nọ Obini branch, ma ndị alụrụ alụ ma ndị ụmụada. So anyị na-ehost n'afọ ka a na-eji ehost eriri ji obodo ukwu, and ọ na-adaghị ịwa ji na-adaghị na 7th August, then eriri ji na-adaghị na 8th August. So anyị si oru n'afọ a wee bụrụ ndị Bini branch ga-ehost all 36 steeti nọ na obodo ukwu bi abroad. Bini branch ga-ehost ha. So ya ka anyị nọkwa na-eme kịta, because a sị emechaa na abroad alọtakwa n'ụlọ akụruo ụlọ amarasakwa ahụ eruo n'ụlọ. Ọ bụ ya ka anyị ji wee sị na anyị ga-abịa n'afọ a wee kwanyere eze anyị ugwu, ya wara anyị ji ya rigwe n'anya anyị rie ya ada anyị ahụ mma. Anyị gakwa Bini anyị na-ebu otu anyị si ebu ya, nọkwara anyị lọghachikwa Krismas. Onye nwe anyị ga-agọzi ya. Ahụ m nwaada obodo ukwu, aha m bụ Endalin Ume, ebikwe m Bini aha. Onye nwe anyị ga-agọzi eze anyị n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Taa ka obodo ukwu na-awa ji, echi ka a ga-eri ya eri, ọ dịka omenala anyị si wee dị. So dịka anyị hidobe ya, a na-ehost ya branch by branch. Nke tata bụ ndị Bini branch, otu Bini branch na-ehost ya. Last year Abuja host. So anyị na-ekele Chineke ka o si mee ya lụrụ n'udo na ọṅụ, na-asụ onwe ndị nọ n'ije mbata na ga-alụrụ n'udo na ọṅụ. Na-asụ biko tata ụbọchị ya kọrọ anyị ọkọchị ka anyị hụta ome ihe anyị na-eme. Onye ahụ na-adịghị bụ onye otu anyị, nwanne anyị, ikwu anyị, ọgụ biko Chineke ga-eme ka ọgbake. Anyị na-asị ka ihe anyị na-eme taa ka ọ gaa n'otu na Kraịst onye nwe anyị. Obodo ukwu Chiefs Chris Mo Godina nwanke obodo ukwu na-abata. Na mbụ taa bụ mbọsị ndị obodo ukwu na-awa ji n'obi eze. Na mbụ ndị bidoro ịwa ji a ceremoniously bụ ndị otu omenala, obodo ukwu omenala. A na-awabụ ya na asemesi ebe na ebe ọ na-emesizi ndị mmadụ wee si mba, ndị town union oge ahụ wee si mba na-agaghị emezi ya n'obi eze n'ụdị dị iche iche, wee na-emezi ya n'obi eze. And this present executive wee mezie ya efe nke dị iche, nke mere na onye ọbụla nwa afọ obodo ukwu na-enwe nnukwu aṅụrị ịbịa na mbọsị dịka tata ka e wee nwee ike nọdụ hụ ihe na-emenụ. Ezigbo ihe ọma ndị town union na-achịkịta webatara etu esizi eri ji, na-akwari onye ọbụla ugwu, na-akwari eze ugwu, na-akwari ụmụada ugwu, na-akwari president general ugwu. Ndị mmadụ na-ehosi ya, branches na-ehosi ya, na-eme everybody embrace in this iri ji ceremony.
so ọ ebe a ka anyị nọ kịta and anyị na-ekele Chineke na Chineke mere ka anyị nọdụ wee ruo na-ahụ ihe na-emenụ ihe ọma na-eme na be anyị nke kịta. I want to remind you that ekele m. Actually, today was August 7th, 2011. I remember ememe oriri ji obodo ukwu ewu ji obodo ukwu and mụnwa bụ Chief Uche Ume Wajugonne nke obodo ukwu CEO Uchemeke International. Kele Chineke today that I am ebe a na-witness kwa oriri ji nke obodo ukwu. By this time last year I liquid and that last year Kenya honorary chieftaincy title, but today Chineke mama I ain't channel Loreba the one the witness kwa origin ko obodo kwa obum ihe onwo wokwara ihe onwo eji kele Chineke ihe meno so ekele m Chineke n'ụbọchị nke taa na ayo Chineke ka o mekwa ebe by this time afọ ọzọ ka anyị niile pukwe na-eme eriri ji a chukwu otu a na-eme ya dị na-aga n'aha Jizọs. Ihe a na-eme this year nke a ga-apụrụ iche because o nwere ihe dị iche dị na ya maka ndị celebration of the people gafere 80 years were very good thing. Suppose ndị obodo ọzọ iṅomi ya ka anyị wee na-egosi na mmadụ nọ ruo ndụ otu esi ga-eto Chukwu etori ya Chukwu. Aha m bụ Chief Christian Chisa Christian mmụọ agwana m godina nwaofu obodo ukwu. Echiri m echi mụọ akwụkwọ village head Obinese village obodo ukwu ya bụ ndị kansụl obodo ukwu ndị na-ekwu ihe na-eme n'obodo ukwu. Eze Agbakwuruibe ya bụ nna anyị niile ọ Chineke nyere ugo a ya wee na-achị obodo ukwu. Taa bụ nnukwu ụbọchị n'obodo ukwu niile obodo ukwu ji eme mmemme ka a na-eme kwa arọ every 8 August bụ mgbe a na-eri ji eri mana 7th bụ mgbe a na-awa ji mgbe nwa afọ obodo ukwu niile kpakịrịrị dị na alọta anyị gbakọ n'obi ebe a were waa ya bụ ji ndị ka ọnụ ma ndị na-akọ ha soro wee rie wee bakwa new harvesting year. Nke ọzọ bụ taa kwa a na-enwe ihe a na-akpọ eze ji nke mụ onwe m na sponsor mụ bụ Chief Christian mụ agwana na sponsor so anyị na-asị ndị niile bịa na ụlọ abịa na ihe ọma tiere onye ọbụla egwu n'aha Jizọs. Onye ọbụla bụ 8 years and above to celebrate today. The way out is here. Yes, the way out is here. They are here led by the Prime Minister Chief CC Diobo. We welcome the way out after which we put a head or two because I have a time. Executive of this great community, the first citizens, I can't be a funding teacher. I'm over and he came. Oh, I want to taking rare groupings, extending rare groupings. Celebrate.
So I wouldn't suppose you know a particular canopy being a area. Don't check also. Most people are in the American canopy have learned and celebrate. No They are asking for mic to reach the masses. Something must have happened. Thank you. Mbachu said that I saw now to know. All that land in the Manaha Jesus. Agbakwuruibe. Tell us, I move.
wa ba promo afgania promo nam mo ngala di mama afgania ko wanne ko fama di mama afgania taranke ko fo wa di mama afgania inshallah ko fo wa di mama afgania abala na huko o fẹ́ bá ní ìwọ̀n àfúgbọ́ ọdún àwọn mẹ́ni àwọn abẹ́dúnmọ̀ mẹ́rẹ̀ àfúgbọ́ ọdún ìgbìmọ̀ àwọn ìsìnmọ́ ọdún ìsẹ́dí mẹ́rẹ̀ ayé àfúgbọ́ ọdún tó ká ń lò fóònù ọmọ náà kó fún lò fóònù ọmọ onímọ̀ ẹ̀sẹ̀ kìlẹ̀ náà bá ọmọnyuma zekulie n'ebe a ọmọnyuma zekulie ebe a abụọ village but otherwise I move to other village. Okay, thank you. Aja adala. Báyìí mara ahun kìnnà ni. Asum mara ahun kìnnà ni. Na so ofore kibe aswede ana woro na kulite ko moment ya ko mu de uze chief ochira ozo Look, biko buluku na uchi na umeze aka niile n'ebe anyị nwere n'ọjị biko mụ na uchi na uchi ọjị ibu ihe ọmụkọ kedu onye mgbe n'ebe a ọbụlụbụ mmadụ ahụ na nụ ndị ụmụ mgbe n'ebe a ọfọkata fọnụ mobi ebe onye gịrị ọ dị ego na ya gawo ele ndị ụmụ meji abụ n'ebe a ugbo anyị nwere onwe Berumpa ya tu, kita punya bahasa. Before I feel na to the world. Kuma apa ya pun? Kan ada dua cukup. Entry. Apa ya? People, I don't know. What's going on? Ada apa no? Baik kami. Oke, people. Kenal. Azuba. Apa azuba? Ada umat mana apa? Oke, mana aku? Ada orang mana? Umat sesuatu. Aja lagi bayar ni. Agama. Ani hura ya kan. Wajib ni. Wajib ya kan. Jifa. Ani hura ya kan. Jika mana ada sesuatu wajib hura ya kan. Jangan jangan. Mama ni kukwano. Agbakwuruibe àwọn olórí ọ̀la àbọ̀dá àjẹmọ́ ìrẹ́tàlóbí ìgbẹ́rù sídé òkò ìmọ̀ràn gánà pé ọmọ ọ̀ka
Gbogbo ya wúlọ sí ìsọ̀lọ̀ wọn. Ẹ̀ẹ́dẹ́ mú ọkàn yẹn bá ẹ̀rẹ́ rẹ̀ lọ́dún. Wọ́n lọ bẹ́ẹ̀ wọn àgbẹ̀ ọ̀la ya. Adáńtà bọ̀ wọ́n mọ̀ n'ẹ̀kẹ́ wọ́n lọ yọrọ ẹ̀ bá wọ́n lọ ọjọ́ wọ́n wù wá. Sáwùtà ló ayé wọn yàrá ọdún. Ẹ̀rọ òbí ayé ọjọ́ ẹ̀bà. Moimba, Virginia, I love you. Finally, I'm winning. We're going to and I celebrate 80 years and above today. Iti kwara and the Nelund, make a leper in the natural Budu. Now, they had trying a hand and I know 8 years and Nelund. Now, you're the woman, the Kundu, I the Kundu, Yakoza, and Yaya weekend, and that kind of stand across anyone. Table of Rokotarian and table branches, making sure that you are table near the church. Because we take extra time, as I Gahabata, Nobo. Even when I went, as I Gabata, any moment of this time, I Gabata. So we are not. Chief Edmund, Ozuome Moboduku, Onabata, and I said no. Ụbọchị ọnwa Ọgọst na mkpụrụ ụbọchị asaa ka ndị obodo ukwu na-awaji n'obu ukwu eze obodo ukwu ya anyị na-asị gị nnọọ na nnanye gị otu aka anyị na-ekelekwa nwanne anyị nwoke umeji oil anyị sị gị nnọọ ọ ga-adịrị gị mma biko anyị ka nọ na mmemme ọjị Benin branch a na-arịọzi ka a na-ekwu again. Thank you for coming. Who's your name? Yes. Gave them finances, gave them how to fish. And that's why I recognize them. An able chief for all this. Because Matakwa Niyabo, Iwaji is special. I celebrate in Doboduku, working on why. Rona, Ogwafano, and above. I say, Otebolo to Baroto. I will Kanoto. As from today, Hababana to Hana, Chiriloche. Oyaga, Tatohana, Tato, Oyaga, Notohana, Noto, Oyaga, Ritohana, Rito. Thank you. Yes, it's an innovation.
It has never been, but this regime has remembered it. It is okay by the community. One minute. Biko Alpuru onye ndị etiri echichi ha nọ ya nwanne anyị nwoke wee kpọkuo Chukwu wee bụrụ aja ekele bugara Chukwu. Ugbu a onye tere mmanụ nọ anyị na-arụzi n'ọnọdụ pụrụ iche dịka onye echi echi n'ụlọ ukwu Chineke ka onye mkpọta ekpere ahụ wee nyefee ka ha niile wee rekọta ọnụ dịka anyị kwuru. Ya mere anyị na-akpọlitezi Reverend Father Kajet Dara ka o kpere anyị ekpere wee chịkọta ọnọdụ ụbọchị taa. Father Dara. Biko ka anyị kwuru n'ọtọ n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ enyemaka anyị dịrị ahụ onye nwanyị nọ n'arịrị anyị onye nwanyị nọnyere ụlọ ezi onye nwanna Chineke nnapụ m ihe niile dị ebighị ebi anyị na-ekele gị n'onyinye nke ndụ nke inyere ndị obodo ukwu. Anyị na-ekele gị n'obodo anyị bụ obodo ukwu, obodo nke iji aka gị họrọ wee gọzie. Anyị na-ekele gị n'onyinye nke inyere ndị Igbo bụ onyinye nke ịwa ji ọhụrụ. Anyị na-akpọzi aha nsọ gị ka ị bịa nọrọ n'etiti anyị, ka ị bịa gozie ihe niile anyị gaji ime tata. Site na emume anyị na-eme tata ịwa ji, ka anyị si enweta ndụ n'elu ndụ, ka anyị si enweta ngọzi gị, ka anyị si enweta mmekọrịta nwanne na nwanne, ike nkwụmọtọ, eziokwu, nwanne ịmara nwanne ya nyere nwanne ya aka n'ụzọ pụrụ iche. Anyị na-ewerezi anyị na-etinye n'aka nsọ gị, na-asị gị ka ị were ọbara gị kpuchie ya, ka ihe ya ụgwọ nsọ zuru oke. Lezikwana ndị were obodo ukwu tinye n'aka ndị ya amamihe, mee ka amamihe nke ihe ha nwee ike na-abawanye, ka ha nwee ike dị na-echepụta obodo ukwu ihe dị mma wee mejupụta n'ime obodo ukwu. Anyị na-ewere ndị nne na nna anyị inyere ndụ n'ụzọ pụrụ iche, ndị nyere ndụ ogologo ruo 18. Nna biko anyị na-arịọzi gị n'ụzọ pụrụ iche ka ị na-enye ha ndụ na-aga n'ihu. Lezikwa na ụmụ ha na ụmụ ha ka ha nwee ike bie karịa ha n'ụzọ pụrụ iche. Anyị na-arịọ gị ihe ndị a site na Kristi onye nwe anyị, n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Anyị agụghị aha na nke a. Anyị na-arịọ ọ bụrụ na ndị egedege gụọ egwu ugbu a, ndị kabinet na-ekwe nkwa na ha ga-adị ịkpọbata ozi anyị ka ọ bịa mee mmemme pụrụ iche. Thank you. Biko nnukwu ndị egwu bịara ebe a, ha mee ka anyị mara onye ọbụla nwere fọm o ji ga-pefọm. Dance groups if you can. Please. We are busy with those bikes and we cannot talk to them. Help them if you can, please. Get ready. Assembly.
na-echetere n'ọtụtụ ihe dị iche iche na ndị akpọrọ aha All Progressive Grand Alliance. Anyị na-echeta ndị ndu ha n'ala obodo ukwu Chief Chris Moore Goodnanwa na ndị ọzọ dị iche iche. Ọ dị nze ihe kwuru ya akwụdobe ya ilere anya na ọgbọ onye na-abata ọ ka na-amụta mgbe oge ruru a ga-akpọ ihe That's what I know. I'm really going to go with them to have a game in the sons and daughters. Before I will proceed for this for making it possible that Oboduku sons and daughters living all over Nigeria and diaspora, and also
celebrating the most senior citizen of this great land, Obodoku. And by the grace of God, all of us here and beyond.